ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna, nakwa ndị enyi m niile, ekelekwa m unu. Ama na anyị niile pụtara, eji m aka na anyị niile pụtara site n'elu akwa ndị anyị dị iche iche, nakwa ime ụlọ anyị dị iche iche n'ụbọchị taa, na ndụ na ahụ isi ike na-enweghị nsogbu ọbụla. Anyị ga-ekele Olisa bi n'igwe, onye mere ka ihe ndị a dị mfe, maka na ọ bụ mmadụ mere, ọ bụ Chineke mere na-eme ya, ọ bụkwa ya mere nke a anyị na-ekpori ndụ n'ime. Ngwanụ ka anyị mee ọdịnala nke ndị eluigwe. Makana abụ m onye ụka. Chineke, anyị ekele gị, Nna na Nwa na Mmụọ Nsọ, gị onye mere ka anyị wee si n'elu akwa ndị anyị dị iche iche wee kulie n'ime ụlọ anyị dị iche iche, ka anyị si wee bilite n'ụtụtụ a na-enweghị nsogbu ọbụla. Imeela Chineke, na ekele n'ebe kachasị elu, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Emere nke ọzọ, anyị emekwe ndị ọzọ so ya. Emenyere nwa okwukwu, emenyere nwanne di ya, emenyerekwara ọnọsi ike, maka na ntị taa ma ntị ataghị, ọ na-ewe ntị iwe. Ya mere eji asị gịnị, were nke Maazị Siza nye ya, họrọ okwe nke nna anyị ukwu bụ Kraịst nye ya. Mana ihe ọbụla ịhụrụ a na-eme, a na-ebu ụzọ nye Kraịst nke ya tupu enyebe ndị ọzọ, Maazị Siza na ndị otu ya. Anyị ka nọkwa na ihe bụ ọdịnala na omenala. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo, kunna ya nọkwa n'oge awa dịkunu si anọkwa n'awa ndị gara aga, n'ụbọchị ndị gara aga. Ihe anyị na-ekwu maka ya bụ omenala na ọdịnala. Kedu ihe dị iche n'ụzọ ihe abụọ? Anyị ka na-ekwukwa okwu ya. Nke a bụ agba nke atọ. Ọtụtụ mgbe ị na-ahụ n'ime obodo, tupu ndị na-achọ ka abịa rụọ ụzọ ma ọ bụ rụọ akwa mmiri, eleghị anya ebe ahụ, o doro ewu na ọkụkọ anya, o doro onye ọbụla anya na ndị bi ebe a ọ na-ara ha ahụ ịgafete na ebe a, ndị bikwa n'ebe na-ara ha ahụ ịgafe n'ebe nke ọzọ. Sọsọ ihe achọdebere bụ gịnị? Akwa. Maka na n'ihi gọọmenti obodo, ihe a na-ewute ha, ma ọ bụ na o nwere ndị bịara n'obodo ahụ ka ha nwee ọlụ ha ga-alụ, asị ha, ndị nwe obodo asị ha, biko tupu unu na-eme ihe ọbụla unu na-eme, ọ ga-adị mkpa ka unu lụọra ya akwa. Mana tupu abịa lụọ akwa ahụ, ụmụ okorobịa nọ n'obodo ahụ ga-asị a ga-abịa hụ ha anya. Akwa ga-abara ha uru. Ha ga-esi na-agafe, ma ndị ọgbatumtum, ma ndị ụgbọala, ma ndị ụkwụ, ma ndị bụ ihe n'isi, aga ahịa, a na-agafe, onweghị nsogbu ọbụla ga-adị ya. Mana mmadụ Chineke kere ga-asị gịnị? A ga-ebu ụzọ hụ ya anya, nye ya ego tupu alụọ ihe dị otu ahụ, nke na-ekwesịghị. A chọrọ imeziri gị ebe ibi ka ọ dị mma, abịanyekwe gị ego ka ezi n'isi ya. Ihe dị otu ahụ ka a na-akpọ omenala, dịka ha si wee hụta ndị ụmụ okorobịa obodo ahụ. Ha si na ọ bụ omenala. Onye ọbụla na-arụrụ anyị ụzọ, onye ọbụla na-arụrụ anyị akwa, onye ọbụla na-arụrụ anyị ụlọ akwụkwọ, onye ọbụla na-arụrụ anyị ihe ọbụla na-emepe obodo, ihe nke a ma ọ bụ nke ọzọ, onye a ga-ebu ụzọ gbaa ọjị ala. Anyị a ga-ebu ụzọ mee gịnị? Weta ego ma ọ bụ ihe dị otu a ka a ga-enye anyị, na-agbanyeghị na ọ bụ iji mepere ha obodo. Ihe dị otu ahụ ha eme ya na onye nke mbụ bịara ka o mezie obodo, ọ gara ha, ndị ahụ eweta ego ahụ nye ha, mere ha ihe niile ha chọrọ ka eme, ndị ahụ nwee ike rụọ ihe ahụ, ma ọ bụ ụzọ ma ọ bụ gịnị. N'ihi na ọ gara ha na nke mbụ, ndị nke onye ọzọ abịakwa, eleghị anya ọ bụ ịlụ ụlọ akwụkwọ, ma ọ bụ ịlụ ụlọ ahịa, ma ọ bụ ịlụ ihe ọbụla ga-abụ mmepe obodo, agwakwa ya otu aka ahụ na ọ bụ ka esi eme ihe ya. Hapụ gịnị? Omenala. Ọ ghọọ omenala, maka ka m si kwuo n'oge gara aga, ihe ọjọọ gbaa afọ, ọ bụrụ omenala. Ma o nweghị ihe dị otu ahụ, na emere ekwuru ya na mbụ, ọ bịa na mmezu, ọ gaghị abịa na mmezu nke na-abịa n'ihu, maka na ihe emere ya na mbụ, ekwuru ya na mbụ, ọ bịa na mmezu, ejidezie ya aka, kpọzie gị na ọ bụ ụzọ esi ebi ndụ
nke ha kpọrọ omenala, n'ihi na ndị nke mbụ kwadoro ya mere ihe ha chọrọ, ọgụ omenala. Ihe ọjọọ gba afọ, ọgụ omenala. Nke ahụ abụghị ọdịnala, ọ bụ omenala ka ọwụ, maka na ọ bụ ihe obodo nọkọtara tinye so na ọ bụ otu a ka ọ ga-adị. Ị na-eme ihe dị otu a dịka n'ụfọdụ obodo maọbụ ọtụtụ obodo asị gị na ndị lụọ ọgụ ha ga-ebute mmanya, dịka obodo nsi na ya, ha ga-ebute onye ọbụla ga-ebute otu igbe mmanya, mmanya na-aba n'anya. Onye nke a ga-ebute, nwanne ya ebute, iji wee kụjọ ụmụnna. Ndị mmadụ werezie na-apịali onwe ha isi. Imechi ije egote ofu igbe mmanya nke a na-akpọ nkatọ na biya, bute aṅụọ ya, epịarie nwanne gị isi ka aha ga ewerezie n'ọbụ ha sị na ọ bụ gịnị omenala. Maka na mgbe etinyere ndị dara iwu ahụ, etinyere ya na nke mbụ, ndị dara iwu ahụ kwụọ ya, ndị ọzọ lụọ ọgụ ha akwụkwọ ya. Otu ụmụ nwoke nwere ya ka ụmụ nwaanyị nwere ya, ha ewee kpọ ya na ọ bụ omenala, o wee bụrụ gịnị ya, wee bụrụ ya. Ọ bụ ya bụ ihe dị iche na ọdịnala na omenala. Dịka m si kwuo, ọdịnala mụtara omenala. Ọdịnala bụ nna maọbụ nne omenala. Ọdịnala bụ ụzọ nọrọ tupu omenala dị. Ngwanụ, otu ọha m n'ọnụ ka ọhịa dịwa ka enwe ama ụbọchị nta ka chụọ n'Owere nchi. Ngwanụ, ihe ọbụla onye na-eme na dị mma ya etinye aka, agawa n'ihu. Akwụ m onye ahụ n'azụ, Chineke ga-akwụ ya n'azụ. Ahụkwana nwanne gị anya ofu. Chineke gọzie, soro ya ṅụrịa. Chineke ga-agọzi gị, elee anya nke ọ ga-emere gị akarị nke nwanne gị. Ọ bụ ka Chukwu si alụ ọrụ, ọ bụkwa ka ụwa dị. Ngwanụ, ka ọhịa dịwa ka enwe amara ụbọchị nta ka chụọ n'Owere nchi. Daalụ noo.